Oziọma ọdịnala ga-aga n'iru. Oziọma ọdịnala ga-aga n'iru. Oziọma ọdịnala ga na-aga n'iru maka ndị kwenyere n'ike nke mgbe ochie. Ya mara unu mma ụmụnne m. Ihe dị mma ya mere unu. Ndị niile na-esonyere m ekene m unu ụmụ Igbo. Ya mara unu mma. Ọ bụrụ na tata bizi gị ife iru m na ịnụ olu m, onye ị na-afụ iru ya na onye ị na-anụ olu ya bụ nwanne gị nwaanyị ma bụrụkwa eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya eji m ya zọ ndụ. Na nke tata ịga n'iru na-agba nke ịbụọ na nkụzi nke anyị ji n'aka banyere imebi ihe ọbụla bụ ihe emere eme n'isi gị, ajọ ọgwụ ọbụla ọ bụ ajọ ọgwụ agbụrụ n'isi gị nke na-enye gị nsogbu. Na agba nke izizi anyị kụziri nkụzi otu ị ga-esi ji mamịrị gị, ose na ọkanwụ wee kwubie okwu, wee jee wụọ ya n'ala, zodo ụkwụ n'elu ya, wee kwubie okwu maka nnwere onwe gị. Ọ bụrụ na nkụzi a bụ nke izizi ịfụ, ga-achọ agba nke izizi na nke a bụ agba nke ịbụọ maka ndị na-agaghị enweta nwa aja anị n'ebe ha nọ. Maka na ime ka nkụzi a gara gị n'iru gị bụ onye na-anụ olu m, ị ga-afụtarịrị aja ana. Ọ bụrụ na ị na-anaba unu ị nọ na ebe ibi na township na ị ga-enwetanwu aja ana, ọ dị mma na ịnwetanwukwana aja ana na ị ga-apụgo n'iro n'oge uhuruchi gbadago, ịwụha ya mamịrị ahụ na ebe a, zodo ụkwụ gị ọbụgodu n'ụzọ ebe ime ị ga-enweta bụ ọbụgodu n'ụzọ, wụọ ya ebe ahụ, ịwụsa ya, zodo ụkwụ n'elu ya, kwube okwu a sị gị gọba mmụọ ka ndị ụka, maka ndị ụka na-eti mkpu. Anyị bụ ndị na-eme ọdịnala anyị adịghị eti oke mkpu. Hapụzie na a na-emezi omenelu, mmadụ na-agọ mmụọ okete mgbịrịgba na-akwụchichi onwe ya ntị, ọ dịzie ka ihe a na-etiri mkpu. Adịghị eti mkpu. Ịgọ mmụọ bụ ihe mmadụ na-ewetu mmụọ ya ala wee na-ekwu, ọ bụrụ ihe a na-etiri mkpu, maka na ọ bụrụ fim ka anyị na art. Ọ mmụọ ka anyị na-eme gịnị, ka anyị na-agwa okwu. Maka ndị na-eti mkpu, ọ bụrụ na mmadụ bịakwute gị kịta na-agwa gị okwu na-etiri gị mgbe ị ga-asị ya ji nwayọọ. Otu a ka ọ dị na ịgọ mmụọ. Unu ọ bụ ndị bidoro ịgọ mmụọ ọfụrụ, unu etikwana mkpu ma unu na-agọ mmụọ. Ị na-agọ mmụọ, wetuo ahụ gọba mmụọ na mmụọ na-anụ olu gị. Ọbụnadị nke ahụ ị na-ekpe n'obi gị, maka ihe mmụọ ka ọ bụ. Ọ bụrụ iwu na mmadụ ga-anụ ihe ị na-ekpe. Ka anyị hapụ ijikwa omume anyị ji n'ụka batakwa na ịgọ mmụọ. Ịkwụọ mgbịrịgba ugboro n'ọnụ, idebe mgbịrịgba gị. Ọ bụrụ ịkwọ mgbịrịgba ị na-akwa ya gbaga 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 ka na-ekwukwa onye ka ị na-akpọzi. Mgbịrịgba bụ ịkpọlite mmụọ ịgwa ha na-ịchọgokwa ihu ha, idebezie. Ọ bụrụ ogene, ọ bụrụ ị na-ekpe ị na-akwụkwọ ogene gbogogogogo, mba. O nwere ọtụtụ ihe ndị anyị ga-agbanwecha ime ka ọdịnala a na-atọ anyị ụtọ, dịka ịdị ọcha n'ebe anyị na-agọ mmụọ. Ọ dị ezigbote mkpa na ịbụ dibịa ekwesịghị ka ị na-echi nwee na ị na-agọ mmụọ ekwesịghị ka ị na-esi nwee. Ihe ọbụla ị na-eme ịdị ọcha, mmụọ anyị na-akpọku na-adị ọcha. Ka anyị ga-anọ n'iru ụmụnne m, ihe dị mma ga-emere unu niile bụ ndị na-esonyere m onye na-achị ya nkụzi m, na-emekwa ka ndị ọzọ mara, ma na-ekwupụtakwa ọrụ ọma nke Chineke site na nkụzi a na-akụziri unu. Ife ọma ga na-emere unu dịka unu bụ ndị na-anaghị eri otuto nke mmụọ. Ife dị mma ga na-emere unu, chi unu ga na-eme unu, ihe ọnụ ọchị ga-eji na-awa unu n'ọnụ, ka unu wee na-ekwupụtakwana ihe emere unu site na nkụzi a. Ekene m unu niile ndị na-ebiere m akara mmasị bụ like, ma ndị na-asọskraịbụ. Ị ga-esi nkụzi ma ọ masị gị, ihe ọma ị ga-emere m bụ ịsọskraịbụ na chanel a, mekwa ka ndị ọzọ ghọta maka nkụzi a. Ọ ga-eme ozi ọma ya na-aga n'iru, ike a na-adịkwu m iji na-ewepụtakwa nkụzi ka oge ọbụla dịka m kwere unu nkwa na ọ ga-abụ ụbọchị ụka na ụbọchị Wednesde, ya bụ ugboro na-abụ n'izu, ka nkụzi a nwee ike ịdị na-aga n'iru. Nwekwa ihe ọ dị gị ka ihe a ga-etinye anya maọbụ ihe a ga-etinye ọnụ na nkụzi na-agbagoju anya, ịchọkwa ka mmadụ niile wee soro gị mụta, nwee ike ịbịa na WhatsApp bịa gwa m ya na voice, ka m nwee ike ịyọ ọra mmụọ ka ha nye m akọ na uche nke m ga-eji wee bịa kụzie ebe ọ ga-edo anya. Ya mara unu mma. Iji gaa n'iru na agba nke ịbụọ gbasara anya bụ nkụzi nke anyị ji n'aka bụ, ọ bụrụ na o nwere inere onwe gị fụ na ihe mmadụ mere na-enye gị nsogbu, ijeela be dibịa, ịgbagharịa na asị gị na ọgwụ agwara agwụ, pụọ na onwe gị a na-enotisi ya. O nwere ike bụrụ ọya, o nwere ike bụrụ agaghị n'iru, o nwere ike bụrụ adịrọ ka isi chọọ. Ihe ọbụla bụ ife ịkpọrọ nsogbu ọ dị gị ka mmadụ wetara na ndụ gị,
ị chọọzị ka ya adị ire. Na agba nke izizi maka otu mmadụ ga-esi wee mee ya wee were ike aja ana wee kubie ya. Nke kịta bụ nke mmiri. Onye ọbụla na-azụ ụkwụ na aja ana, onye ọbụla na-aṅụkwa mmiri. Ife ị ga-eme bụ ije gị weta ọjị. Ọjị ahụ ị ga-eweta bụ ọjị gbara ịtọ ka ị ga-eweta, wee were ya wee kwubie okwu n'oge anyasị, wee kpọọ mmụọ gị, kpọkuo ọra ndị mmiri. Onweghị onye na-esighi na mmiri. Gị bụ nwoke na nwaanyị na-afụ iru m, eche na mgbe dibịa gbara gị afa na ịbụ onye mmiri ka ị ga-eji wee mara na ịbụ onye mmiri. Onye ọbụla bụ onye mmiri. N'afọ nne gị ahụ e buru gị, ọ bụrụ na mmiri anaghị ebe ahụ, ya anụ. Chi anyị bụ chi ji ọbara na mmiri na-akpụ nwa. Ya bụ gịwa bụ onye nọrọ na-akpa nwa nwaanyị, ịbụ nwa mmiri. O nwere ndị bụ ụmụ mmiri na-agabeghị na mmiri ma ife ọma na-emere ha. A gwara m unu na ife ọma mmadụ na-esi na chi ya na ụwa ya abịa. Ụwa gị kwuo okwu ọjọọ n'isi gị, ọ ga-afịa gị arụ. Chi ga-edere gị mma n'ụwa. Ya mere onye ọbụla na-eme nke ọ na-eme, ya kwụba aka ya ọtọ, maka na mkpụrụ onye kwụrụ ka ọ ga-aghọ. Ya mere gị bụ onye na-anụ olu m, i wee weta ya bụ ọjị gbara ịtọ, wee were ya wee kpọkuo Chineke, enu na ala, ọhịa na ụzọ, ikuku na mmiri. Mmụọ ndị iji bịa ụwa, mmụọ nna gị na mmụọ nne gị. Maka nne na nna mmadụ bụ chi izizi ọ fụrụ anya, na ikpokwuru ha wee kpọkuo mmiri chi gị na mmiri isi wee bịa ụwa. Mmiri chi mmiri siri wee bịa ụwa. Onweghị onye ma mgbe ụwa bidoro, onweghị kwana onye ga-ama mgbe ọ ga-akwụsị. Ya mere onweghị onye ka nne mara mmiri chi ya. Eziokwu ka nna gwa unu, onweghị onye ka nne wee mara mmiri chi ya, maka na ịma mgbe ụwa bidoro. N'obodo a manyere gị ka ịmaba obodo gị, ị maghị ebe ndị nna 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 mụrụ gị ebe ha si. Ya mere jee m ikwu okwu gbasara mmiri chi kịta. Ya mere ihe a bụ ife ị ga-ekpe. Mmiri chi gị, mmiri siri bịa ụwa, ọra ndị nọ na mmiri, mmiri a na-afụ anya, mmiri a na-afụ anya, n'ikpokwuru ha, biko ha bịa nyere gị aka, mebiere gị ya bụ ajọ ihe ahụ mmadụ mere n'isi gị. Ọ gị ma ihe na-eme gị. You pray according to your problem. Ihe ọbụla bụ nsogbu gị, ya ka ị ga-ekpe. Ihe ma bụ ihe ahụ ji gị bụ ihe aka mmadụ mere ka o mebie, n'ụdị ọbụla o si jido gị. Ikpecha ya na-ewere ọjọọ tinye n'isi bed gị, n'isi pilo, rara ụra. Chifo n'ụtụtụ jee weta mmanụ. Iweta mmanụ, kwima ezigbote mmanụ, o mmanụ eji eri nri. Ụnụ ma ebe mmanụ a si bịa, nọ na nkwụ, na akwụ ka o si bịa. Weta mmanụ ahụ, weta ọjị ahụ, were nzu, were akwa ọkụkọ. Adịghị ama ama ọ bụ na ị mejọrọ mmụọ mmiri. Jebe na mmiri, werekwa ọjị gbara ịnọ. Mara na nke gbara ịtọ bụ nke i tinyere n'isi bed gị. Iruo na mmiri, kene mmụọ mmiri bịara na be ya. Iji mgbịrịgba kwụọ mgbịrịgba, ọ iji mgbịrịgba kwụọ aka, kpọkuo mmụọ mmiri sị ya na ịbịago, na iji nzu. Ogodu n'obodo na-abụ obodo gị ka ị nọ, kene mmụọ mmiri a sị ya na ya meghere gị ụzọ agbata gị na mmiri chi gị. Nọọ gị nwa bụ onye dị one abịara, na i nyere ya nzu, ya meghere gị ụzọ ka okwu ọnụ gị dị ire. Nke a bụ ọjị iji ka ha wee nụ olu gị. Ikwusie, ikwuo ihe mere iji wee bịa ebe ahụ. Ikwucha, were ihe ndị a niile tinyere ha n'ime mmiri. Ikwutie n'ime mmiri a, ikwusie ya, ịbịazie wee weta ọjị ahụ gbara ịtọ, wee sị na tata ka ị na-ekwubi okwu n'ime mmiri a. Ya bụ Okeke, Okorie, Okafọ, Okonkwọ, ya bụ Mgbeke, Mgborie, Mgbafọ, Mgbọnkwọ, na-aṅụ mmiri, ji mmiri asa ahụ, na-eri ihe eji mmiri isi, wee debe gị n'ọnọdụ dị ona. Na tata ka ị na-ekwubi okwu, ka ọ na-aṅụ mmiri. Ọ ga-eme ife ịchọ n'isi ya. Ọ bụrụ mmụọ ga-agwa gị, mana egbukwana mmadụ, maka na onye gbukwa mmadụ a ga-egbukwe. Hapụ mmụọ ka o ji aka ya n'ọgụ. Kwuo ihe ọbụla bụ nsogbu gị, kwuo, gwa onye a mere gị ihe a. Ọ bụrụ na ị merele ya mbụ, ya gaziere. Ọ bụrụ na ị mebere ya, dịka ọ na-aṅụ mmiri tata, ife niile ahụ o mere n'isi gị maọbụ n'isi, ị nwere ike ikpere nwanne gị, nwere ike ikpere di gị ikpere, ị nwere ike ikpere ụmụ gị. Ihe ọ bụla o mere n'isi gị maọbụ n'isi, ọ ga ma onye iji maka ya na-ekpe, ya lachigharị ya azụ, dịka ọ na-aṅụ mmiri. Dịka ọ na-achọ ihe ọma na ndụ gị, na ihe ọma gbara ya ọsọ, i were mmanụ a na-agbanye n'ime mmiri a. Na tata ife niile bụ ife na-enye onye ahụ ọṅụ, dịka o mebiri gị nke gị, ife niile a ya ghasaba. Ịgbanye mmanụ n'ime mmiri, otu a ka ọ gara fa na-ekewa.
na otu a ka ị chọrọ ka ụzọ ya dị, ya bụ onye a debere gị n'ọnọdụ. Ọ bụrụ na onye a na ọwụchụ ka a gwara gị ife na ụchụ ga na-eso onye a. Ihe ọbụla bụ ihe ọbụla onye a butere n'ebe ị nọ ka ọ ga-ewerekwa, maka na ọ dị agbanarị mmiri. Mmiri bụ arụsị ka arụsị, aja na bụ arụsị ka arụsị. Ịkụsia ya ọjị ahụ tụgbunye ya n'ime mmiri ahụ, were mmanụ ahụ iji je, ọ ga-eme ọsọ gị gbata bọtụlụ ịma bụ gbanye mmanụ na ihe ji ga-kpesa ewunye ya ebe ahụ, tinye ọjị ahụ ebe ahụ, were mmanụ ahụ na ị were na onye ahụ bụ onye na-enye gị nsogbu a were afọ mmụọ mmiri n'aka na ọ gbanarịghị mmiri. So ihe ga-eme na o zuru ike ebu na ọ jụrụ mmiri. Ọ bụkwa na o nwere ebe o kechiri gị na oke apụ gị, onwere onwe oke apụ gị na o kwupụtaghịkwanụ, ọ ga-anwụnye n'ime ya. Ikwucha ya tụgbunye ya n'ime ya, mee gịnị nataba. Ịnata cheta iweta ya bụ ọshọshọ na nchụanwụ wee sinye ya, ji mmiri ya na-awụ arụ n'abalị na ụtụtụ. Efichakwana arụ ga-eficha, igwụcha arụ hapụ ya ka o ji aka ya kọrọ onwe ya. Ọ bụrụ ọrịa ka e butere na ndụ gị, bụrụ ịkpa asị, bụrụ nsị ka ihe ọbụla bụ ihe mmadụ mere na ndụ gị, ị ga-afụ ya, ọ ga-apụrịrị. Ihe ị ga-eji ọshọshọ a na nchụanwụ a wee wụ arụ bụ abalị 7, 7 nights and 7 days. Onye ị ga-eji ya wee wụ arụ, ị ga-agụtarịrị ya ụbọchị 7 abalị 7 iji mmiri ọshọshọ a na nchụanwụ wee saa arụ. Ya bụ ihe ị ga-eme gị bụ onye ahụ si na ọgwụ agwọrọ ọgwọ ji gị, ịma na iji ọfọ jiri ogwu nwa onye na-agwọrọ wee na-agwọrọ gị. Ime ihe ndị a, ị ga-afụ ihe dị iche n'ime ndụ gị. Ị ga-akọrọ m akụkọ si m na-egodo ihe chi gị mere gị, ịmakwara ihe dị ona anọ hapụgokwa gị. Ma ọ bụrụ na ị mee ya ka ị na-eme ya, cheta na ị ga na-agọ mmụọ. Cheta na nkụzi m na asị m na onye ọbụla bụ onye na-adịghị agọ mmụọ mana akụzie nkụzi ihe mmadụ ga-eme ka o nwere onwe ya, ọ na-atọ gị ụtọ. Mgbe ụfọdụ ọ ga-agachakwara gị ma ịmaghachi gị na chi gị adịghị na mma, ị naghị agọrọ chi gị. Ihe nkụzi a ga-emere gị bụ inye gị nnwere onwe na nkenke oge, maka na onye gbachi ya nkịtị ọgbụ ya nkịtị. Mana ọ bụrụ na ị bụ onye na-agọ mmụọ wee na-eme ihe ndị a na-akụzi, nke ọbụla nsị gị mee ime ya, ị ga-afụ nnwere onwe gị. Maka na imesịa ị ka na-agọkwa mmụọ, maka na ịgọ mmụọ bụ ike gị nwa bụ onye na-anụ olu m. Ịgbachi gị nkịtị, chi ga-agba gị nkịtị. Ya mara unu mma. Nkụzi agbagojuo gị anya, bata na WhatsApp, were okwu ọnụ gwa m okwu, edere na m ihe odide. Ekwuru m si n'ife ọma ga-emere unu. Arụ isi ike ga na-awara unu ọjị. Dịka unu na-agọ mmụọ bụ ụmụ Igbo, Chineke ga na-anụ olu unu, chi unu ga na-anụ olu unu. Mmụọ unu na-akpụkwa agaghị agbawa unu aka, mana unu ga-ejikwa ọfọ na ogwu wee na-agọ mmụọ. Na ekpere ka ekpere bụ ekpere eji ọfọ na ogwu wee kpee. Unu mana ndị ụka na-ekpe ekpere, ndị ọdịnala na-agọ mmụọ, mana ọchị anyị na-aza anyị. Ya mara unu mma. Chetanụ na aha m bụ Eze Nwanyị Ogechi Ọpụrụ Iche, na ọdịbe nwaanyị ka m bụ. Ọ bụrụ na ụgbọ a m nọ n'ime ya na ọ masịrị gị iso m, bụ ụgbọ ndị na-agọ mmụọ, anyị ga na-aga n'iru, maka na ụgbọ a ga-ebuga gị ebe ị na-aga. Mana ụgbọ abụkwaghị iwu na ị ga-esogide m ruo n'ebe ụgbọ a na-aga. Ịgagide ike gwụ gị, isikwa n'ụgbọ a pụta, na adịghị amadoro ya mmadụ. Ya mara unu mma. Ise ise ise.